gotere bọọlụ anụ ebe a gotere bọọlụ anụ ebe a ọ nọbọdụ ndị Enugu Rangers ife a Enugu Rangers bụ futbọọlụ na-ewetara everybody nọ n'ala Igbo obi aṅụrị. Enugu Rangers apụtago iji wee fụ na onye ọbụla sọpọtụrụ fa since ha bidoro emewe ife, since ha bidoro win uwe Okeke na Okafọ nọ n'ala Igbo na-akwado Enugu Rangers. So kedu ihe mere iji bere na-akwado Enugu Rangers ebe ọ bụla ị nọ Enugu, ị na-Abịa, ị na Ebonyi, ị na Lagos, ebe ọ bụla ị nọ n'okpuru anyanwụ anụnwa, mee Enugu Rangers ya nọmba 1 maka na ọ bụ klọb pụtara ife iji wee fụ na nke a ya efuro. Ọ bụ klọb pụtara ife iji wee fụ na nke a ya efuro, na agụrụsiri ike. Ebe ọ bụ na anyị gara anyị na-enwe mmeri. Enugu Rangers apụtago iji wee fụ na anyị na-enwe mmeri oge ọbụla. Nke a bụ nke anyị, ka anyị kwado nke anyị. Nke a bụ nke anyị, ka anyị were obi anyị niile sọpọtọ nke anyị. Enugu Rangers wụ ọka ibe. Ị bụrụ nne, nwa gị na-asọpọtọ Enugu Rangers, were obi gị niile kwado ya. Ị bụrụ nna sọpọtọ Enugu Rangers, were obi gị niile kwado ya, maka na ha apụtago iji wee fụ na ha nwere mmeri mgbe ọbụla. Ị ga ebe ọbụla dị iche iche, ị ga ebe a na-aṅụ mmanya, ga ebe a na-azụ afịa, aka ga na-anụ akụkọ Enugu Rangers ka ha si nwee mmeri na bọọlụ ha gasịrị. Gbaa mbọ fụ na ị na-asọpọtụ Enugu Rangers wute obi gị niile. Enugu Rangers bụ nke anyị, kwado wute obi gị niile, maka na fedenye anyị ọṅụ na mmiri ha na-enwe na-eme anyị. Ebe ọ bụ na anyị gara, anyị were obi anyị niile na-akwado fa. Enugu Rangers daalụnụ maka nyuru na-eme iji wee fụ na nke anyị efuro. Daalụnụ maka bọọlụ ụnụ na-agba iji wee fụ na Igbo unity kwụchim. Enugu Rangers bụ ọka ibe. Fede ma ọfụma ihe ọrụ gbasara bọọlụ. Gbaa mbọ fụ na ịkwadoro Enugu Rangers maka ọdịmma ndị Igbo ebe ọ bụla ị nọ, ka ha nwee mmeri tụrụ ugo oge ọbụla.